Ani Okonkwo Foundation akwụgoro mmadụ ruru 150 bụ ụmụ akwụkwọ si na ụlọ akwụkwọ sekọndịrị dị iche iche ụgwọ akwụkwọ na Anambra steeti. Ya bụ ụgwọ akwụkwọ bụ nke a kpọrọ n'olu bekee Dream to Degree covers WAEC fees and learning. Ya na ihe gbasatara ule WAEC na ihe ndị ọzọ nyere ndị ga-eriterere bụ ndị nọ n'agbata SS3 bụ ndị mere nke ọma ga-akwụrụ ụgwọ akwụkwọ maka ule a ga-ele bụ nke si na ya bụ otu foundation. Chukwuemeka Modelim wetara anyị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka o nyechara ụmụ akwụkwọ ndị ritere ya bụ elele ịgụ akwụkwọ n'efu, Maazị Uchenna Okonkwo mere ka amata na nke a bụ ụzọ o si akwalite agụmakwụkwọ na steeti a, ya nakwazi ime ka ndị mmadụ nwee mmụta pụrụ iche ga-eme ka ha tinyekwa oke ha n'ihe gbasara mmepe obodo a. N'aka nke ya, onye ji ọkwa dịka onye na-ahụ ka ọrụ si aga n'obi gọọmenti ya nakwazi nyere aka na-achị steeti a, ọ bụ Sir Chinedu Nwoye kelere ya bụ ụlọ ọrụ maka inyere gọvanọ steeti a aka bụ Ọkammụta Chukwuma Soludo n'ịhụ na ụmụ Anambra na-enwe ezi agụmakwụkwọ nke ga-eme ka ha tozuo oke ma nyekwara gọọmenti aka na mmepe obodo ya nakwazi n'ala anyị bụ Naijiria. Ụfọdụ n'ụmụ akwụkwọ ndị ritere ya bụ elele agụmakwụkwọ n'efu bụ Amuche Nwofufe nakwazi Chiemelie Anụchiem kelere Maazị Okonkwo maka ezigbo ihe o mere ha ma kwe ya nkwa na ha ga-agba mbọ mee nke ọma n'ule WAEC. N'Awka, abụ m Chukwuemeka Modelim.